gbasara ala iwu ala ọkpụ ọgbakụ ketere bido n'isi gwa anyị aha gị nna m. aha m ewu Nze Ekeọma Simon Inodi onye ụmụ ọwaka ọkpụ ọgbakụ. Ọ dị mma, gaa n'ihu gwa anyị ihe gbasara ala na otu nwokorobịa na-achọ ịnapụ unu. Ala kamgbe nshi mara anyị nga nọdụ emere m oke agbaala m ọgụ afọ 92. Amụrụ m 1933. Emere m baptizim n'Emekuku. Anatara m oriri mpụ n'Emekuku. Kamgbe ehu agakwara m nwa eze na Katọlik. Na-ebie ma ezinụlọ m enyere m ezinụlọ anyị nụcha na Katọlik na-ekpechi ike kwa nke anyị nyere ike. Nwa nna ya eme mgbe ọ tụrụ akachi na ya nwe ala. Ndị nna ya tọrọ emepe ka tụrụ akasị na ha nwe ala n'ọwụlọ ọgọ pụtara bịa na m ụmụnne ya ndị eke mmụọ chukeshia mmụọ agbabuchi ezigbo ga baka onye ole ka onye ụmụ awo ejemekuru ọ batara n'ala ndị ụmụ awaka nọ n'ole ebe ọkwụ ọgbakọ itoli si ya nwewo ji ike polisi dị iche iche ya akpọ ha abịa onye amụrụ na abụla 3 ọ ga-anọ a na 200 300 tupu ebe elue ọhịa anyị megere ihe kamgbe ọnwa 3 na 4 wee bịa sị ka anyị tikuenu nyere na anyị aka ya ere ụzọ a ga-esoro ya esepụga aka n'ala na-awụrị ala ya sepụga aka n'ala nna ya na-arụghị ọrụ na ndị nwale nwere ala ha ọhịa ikpe bịa emene m. Chief gwa naanị aha gị sa. Aha gị agụwa na onwe gị sa. Aha m ewu Nze Kirian Owelagbọnwụ onye ụmụ ọgbakọ ọkpụ ọgbakọ. Ị nụrụ ihe chief kwuru? Anụ m ihe chief kwuru. Ngwala ihe na-etinye. Ana m asọpụrụ okwu chief kwuru n'owu ihe emege were na igburule gị oge n'oge adịghị mụ na ya so bịa okwu m na ya wụ n'otu. Thank you. Ọ dị mma, chief ndewo. Aha gị? Aha m Chief Emmanuel Nwauba. Ọ dị mma, o nwere ihe ndị chief kwuru ugbu a maka ala azọga otu nwa okorobịa onye echebe kwuru ụzọ. Olee ihe ịma maka ala ahụ? Ihe ma maka ala ahụ na ala Wahala ọkpụ kere ụmụ ya 5. Ihe wa megbu ọkpụ, ihe ụmụ ọwaka ọkpụ, ihe ụmụ eze ọkpụ, ihe ụmụ gama ọkpụ. Ya wụ obi 5 Okwere Agama Ọwaka ande ụmụ eze na amegbu ya bụ 5. Ala nke Wahala ọwaka ketere. Awaka ekecha ala keyo ụmụ ya 3. Ụmụ ya 3 aha ha oge ụmụ Ojukwu, ụmụ Ọnịna, ụmụ Obodo. Okirigo ụmụ Ojukwu ekeye ụmụaka ya obi 3. Esogwe Ọkwụrụdụ and Ọkwụrajie. Ọnịna kekie obi 3. Obodo ekeke obi 3. Nwatakịrị si ụmụ awo bata na-agwa nwatakịrị na oge anyị na-arụ ọrụ na anyị chụrụ nchụ ọsa na ya gbuo oke na ewi anyị na ndị ebe ụlọ nọ gbuo mkpụ omerechi anyị nwere nghọtahie. Anyị na-ajaga ụzọ site n'ebe ụlọ anyị ruo ebe ụlọ japụcha anyị enweghị nsogbu. Anyị na nna gị ekoghị adọghị ala, anyị na nne gị adọghị ala. Yara ya ruo na eji anyị nọ na ya nna nna anyị ha agachala wetara ala awa ya bụ eji ka anyị na gị ga-asọ nwa ala. Ọ tụkwara m n'anya.
the PG ọkwa akpa ebe a kpọrọ anyị si anyị bịa kpọọ PG ejemekwuru bịa sị ka ha mee udo. Akọwakwara m ihe nkọwara nga n'ihu ha PG ọkwụ and the former chairman Mbitoli. The PG here I say okay ka ha mee udo. Maybe I could arrest. Now I another one. Ka ha chọpụta nke ewu eziokwu na okwu ala ahụ na-eji polisi na amị na edozi. Anyị ekpetecha ya dị n'abalị eji ya kwa tiger base chụwakwa anyị ọsọ. Anyị na-ehi n'ime ọhịa anyị ezughị ike. Onye ahụ mege ihe a ọ na-eme ihe ọ na-ana n'ala n'ala wukie ka ọ wuke famili ha ka ọ na-ana n'ala na ọ zụrụ ala ahụ azụ. Ọ na-ana anyị ala na-ekele n'ụwa ala ya na-asị ya nna gị ọ mere mgbe nna gị dụrụ ala anyị na nna gị zụrụ ala ị ga-achị na ala wa ala gị. Unu na ahụ nwere boundaries. Anyị na ala anyị ruru eru na ụsụlọ ha and anyị nwere boundary ga na-echi anụgara mekwe nga echi ebigara laa ha ma because ebe enwere ha ubi ụsaịdị ha na-agba ihe nwere ihe adịla ha anyị ụwa azụ ụsụlọ. Ọ dị mma nna m imeela ịnụ na anyị nụ from nwanne anyị nwoke anụrụ m na ị gakwara polisi anụrụ m na iso na ndị emere arrest ọkwa ya. Emere m arrest. Gwa anyị aha gị. Aha m wụ Akarachi John Kennedy Jidendụ, onye ụmụọwaka ọkwụ ọgbakọ. Chidebere Ọpara aka Shalaman na syndicate ewu Alhaji Chimezie Sani Nna mere m arrest na Tiger Base. Onyeka Udia sectional head. Promise na Biggie mainly promise sigide m ihe na Tiger Base cell. Anụrụ m 3 days na Tiger Base cell. Onwe ihe m mere nothing m mere na-ajụ ha ka ihe m mere ha sị m nọ n'ohie na ha ga-anwụ hie ka n'ọhụ mụnwa. Then ihe butekwu n'okwu ogene one Chidebere Ọpara aka Shalaman na Alhaji Chimezie Sani Nna ọwụ syndicate na-agwa ya ụzọ polisi abịara ha bịa were ala ụmụnne ya ụmụọgba ụmụawo ejemekwuru Inukwuta local government area. Anyị wawu ndị ụmụọwaka ọkwụ ọgbakọ Inimbido local government area. Anyị na ha hụ nwanne anyị na ha eshihu the same autonomous community mana awụ the same local government. Enwere boundary trees anyị na ha our ancestors sudomere over 600 or 700 years ago. Then ha rụkwara that boundary tree. Anyị na onwe anyị rụkwara boundary tree. O teela arụnwarị ọhụụ today. Shalaman Chidebere Ọpara abịa budo ozu ekwe ụmụnne ya over 400 plus. Destroy ya the whole boundary marks and boundary trees. Bịa na nke ụmụọwaka ọkwụ ọgbakọ ala a na-akpọ Ogwugwu Amaoke. O destroy the whole boundary trees. Budo ozu about 600 over plus of land. Meanwhile, nwanne nwoke kwa a na-akpọ Mark Anthony Kpama emeneke o mere last year. Budo ozu enwe iwu ala ụmụọwaka na-akpọ nwe iwu / Ogborome budo ozu over 400 plus na ha nwe ndị ụlọ ahịa na-anụzi n'ụlọ na a na-ejizi police from D2 and Tiger Base. Onwe onye nọ n'ụmụọwaka ọkwụ ọgbakọ na a na-agba egbe from morning to night with ndị army na navy n'Ugwuta. Army na navy n'Ugwuta na-abịa arrest n'ụmụọwaka ọkwụ ọgbakọ sometimes 10 PM 11 PM ka a na-abịa arrest bịa na-agba egbe sporadically n'obodo anyị. Onweghị onye nụzi n'obodo anyị na ha bịa n'ala ahụ ha na-agba egbe with bulldozer. Meanwhile anyị na ha nwere oke ọkpụ ha na-akpọ oke ọkpụ etinyere ntụrụkpa na ukpo na okpotikpo ihe eji mara oke n'ala Igbo. Ndị enwega ha arụkwa nga ahụ na onwezi ihe dịka boundary trees. Chidebere Ọpara edestroy chala ya chụsịa ndị ụlọ anyị n'obodo ha. So ọhịa anyị na-ahụ anụrụ m na Tiger Base cell 3 days na Tiger Base cell ebe lụrụ m with money. So ọhịa esi bịakọtara ọchịagha ihe mega anyị n'obodo anyị. Ọ dị mma. Onye eze ọ dị awe eze ndị ọkwụ ọ dị awe. Eze anyị His Royal Highness Eze F.I. Ụzọmaka
ụmụ nwaanyị ụmụ ọwa ka ọkụ ọgba kwụgara na ebe complain anya eze lekwe ihe Chidebere Ọpara na-eme your subjects eze anya sị na mụ ga-ede leta tinyekwenu some money a ga-eji edede leta nye gị. ụmụ nwaanyị asị na ha ejighị ego because ebe ahụ Shalaman Chidebere Ọpara na-ebudo ozu ebe ahụ ka a kọrọ ugbo ebe agbara akpụ ebe a tụrụ ji ebe a kụrụ ọka ebe a kụrụ nwa nru ọhịa ndị ụlọ anyị na-eji eri ọrụ ugbo. ha sịra ha enweghị ego ha ga-eji enye that form or letter to eze. so ụmụ nwaanyị alọtalazie n'ụlọ na PG ọ dị aware the PG kpọrọ meeting ahụ PG kpọrọ ọ kpọrọ ya with one man Abubeke one Kirian Abubeke we onye ụmụagwụ ejemekwuru anyị na ụmụagwụ enweghị oke ndị anyị na ha nwere oke ụmụagwụ precisely. Abubeke abịa the meeting with one Chigozie Amafile we onye ụmụ Gama one of the syndicates Shalaman. meeting ahụ enweghị isi. I called PG si meeting a ịchịkpọ meeting anyị na ndị ụmụagwụ ejemekwuru. ụmụọgba nwere 5 families. You will call the 5 families meeting. Okwu ụmụọgba okwu ọgba ndị dị consign ekwu okwu udo. Ị gaghị abịa kpọrọ Shalaman Chidebere Ọpara always small boy and out of other 4 families the PJ pick offense sinam the ingress I don't know ihe o mean. So akpọnyụ phone the PG himself akpọnyụ phone one honorable bid Ndubisi Odoza wa PG ọkwa autonomous community nye ihe ngwara that day mkpọrọ na phone si ya na meeting ị ga-akpọ you will involve every family si ụmụọgba ejimekwuru involve ụmụọgba not only Shalaman is a small boy. ịkpọme meeting o mere ka ọ dị ọ wụ ọlụsụ fere otu aka nkụ. kedu ihe ị chọrọ ka gọọmenti mee n'okwu a? ihe m na-achọ gọọmenti ileba anya n'okwu a lebazie ya ọfụma. Shalaman Chidebere Ọpara emena ihe n'obodo anyị ọ na-akpa amị nevi n'Ugwuta na amị ha bịa na-agbawuchi ndị obodo anyị omeghe bi obodo anyị na ka gọọmenti lebie anya wụọ anya ka ọ bịa hapụ that illegal arrest ọ na-eme. ọ na-eyuzu police both Tiger Base and State Command na-eje etretiri ndị ụlọ anyị na ha nụzi n'ụlọ ha na onwe na-achọsi onwe na-enwetazi ihe ọ na-eri. everybody gbara ọsọ n'obodo anyị na nwa ọkụ ọgba onwe n'ụlọ dị a na-agba egbe enyi ha na-agba mmadụ kpomkpom ndị mmadụ eji ụjọ egbe gbafuchicha gbala other towns and communities. ọ dị mma imeela maka ịbịa mee ka ọhaneze mara maka nke a. Yes sir. Ndewo.